ndị Igbo nwe m ekenekwe m unu ndị nkụzi ọdịnala na omenala Igbo nnọọ nri nne afọ m ka bụkwa Dr. Ramas Okoye Asụsụ FCON eze ọba akaji ọfọ ndị Igbo gburugburu isi mmiri na nri the custodian of Igbo culture. Anyị na ndị otu anyị awụwo kpọmkwem n'obu ụzụ akpụ ndụ na nri. Amụ Chief Emenike Ikegbunam ụzụ akpụ ndụ onye Uruofolo na nri ka o wee kọwara anyị ife miri emi n'Igbo maka na a sị na enwe ndị na-ekwuzi na nri abụrụ obodo na nri abụrụ obodo n'ọfọ ọbụzi nri ka ọ kọwara anyị ife bụ ma nri ọbụ obodo. Ọdụ maka a na-ede akwụkwọ mana ede ndị na-agụ unu na-agụ nke edere ọhụụ unu a na-agụ nke ochie ndị ochie dere nke ndị ọcha dere ndị be anyị gwachabịa ha dere unu gụọ ha na-abụ unu amara nke bụ nke nri a na-asị nri ị na-asị agụkwụ isi agụkwụ nri si aka nkụchi nri ọnwụ na o nwere ihe bụ nri ya na-anụ nri ọ maka na o nwere ihe bụ nri ka eji were asị nri ana ọkachasị a na-azọzọ ndị asịba obodo n'one na ala Igbo ma wee bụ ka e bụrụ a na-azọ azọ ndị asị na ọba na-azụ ya ndị asị na ọba na-azụ ya obodo n'one ka a na-azụ azụ ndị ọ na-azabebe ahụba nya obodo nke dị ha na-azụ azụ o nwere ihe kpatara eji azọ ya azọ ka ha na-anọkọta azọ oyiwere mma ka a na-azụ azụ ka e bụrụ nri na ndị obodo ha maka na esi na obodo m ya awụzi ya azawazi anya obodo ịrafụ obodo za aha ọzọ ịbụ na onwe ka ọ dị onwe ihe dị na ya nya ihe niile a na-aba n'enu azụ ọ bụ enu azụ ndị mmadụ na-ekwuzi ihe ma anara eche echiche ma anara echiche na onwekwere ndị anyị abụrụ anya anyị na ha nọ ebe ahụ anyị na-ekwu onwekwere ndị na-eti anyị ebe ahụ anyị na-ekwu na mmụọ anyị ji were ekwe ha na-ekwu ka ha na-eche echiche o nwere obodo nwere o ji were eji asị na nri ijikwa onye ahụ na-asị na o nwere ebe nwere isi anya jee nri ọ ya agba ezi wee jee onwe onye si anya ji jee nri ọ ya asị ana na-ezo esi eje ọnwụ na enwere ebe nwere ọ ya na-ekwu ọ na-asị akadịwo mana nke kacha mkpa bụ na a na-azọzi aha azọ ndị ya azịa ndị ọnala ịhụrụ na ọgwụ ebe dị nri nọ na 1,400 or 1,300 ngwa arọ diọkpara obugotielu n'ala Igbo diọkpara obugolu nni ụzọ mụta diọkpara nwata obugolu nni ụzọ mụta diọkpara so ife ka ndị Igbo chọọ kafanụ from you. ị nwere ọ na-abụ onye bụ nnekwu mmadụ onwe nwanne dị nne a na-asị na ahụ Izrel n'ọgwụ ebe Izrel ba mgbe ndị Izrel gbasachicha a na-achụgharị ha na onwekwe ndị si na ha si Izrel mana a nọkọtazịa maka na onwegwe ebe ha zọtara ana wee nọdụzịa kwụrụ obodo nwere ihe bụ ọgaranya ma ebe niile ndị ọbụla na ha ji Izrel ebe dịka mmadụ o nwere akwụkwọ a na-ekwu Baịbụl akwụkwọ nsọ ndị ụka na-agụ edere abịa ndị ụfọdụ a na-agụta ụmụ ebe a na-agụta na akwụkwọ ahụ oyiye ihe anyị na-eme na be anyị ha wee jizerie wee sị na ọwụ na anyị si Izrel wee bịa mana ha maazị na ọwụ ihe ndị a gwara ndị Izrel ahụ ndị ha chọrọ ka ha chezọ ka ha detụrụ edetu na akwụkwọ ka ihe chezọ ya onye na-ede ihe na-agwa ọ na-akọpị ya na onye na-agwa ya agwa kedu onye nwe ihe ahụ a na-ekwu ahụ na ọwụ omenala anyị ahụ akụziere ndị ahụ ndị Izrel mụtara be anyị
ndị debe mkpa ha chọrọ ka ha chezọ ka ha detu n'akwụkwọ na-agụ ya ndị ọzọ ndụkwarị ndị ọya ha chezọ mana o nwere ndị kacha ha mkpa ha dere na baịbụl ọwụ ndị ahụ ka ọ na-abịa ndị be anyị je gụta hụ na anyị na-eme pasịa na anyị si Izrel mana ịbịa ka echi weta moto ma aeroplen dọwa sịba aka ebe nagara Izrel onwe onye ya bana nya ịrapụcha nke ahụ ịbịa na ndị Enugu ukwu na-ekwu na ndị Agụleri na-ekwu ndị na-ekwu ma ịba n'ime obodo bụ ebe nketa adịna hụ ndị okenye jụọ ha ihe ị na-abịa ekwu ma aka ọrụ gị ibe isiokwu o nwere ndị politicians ele ndị oyibo chiwere ekwu ma na-ekwu ihe ka o si ya abara maka ha si ya enweta ihe ha chọrọ kwa ma na ihe na-ekwu ahụrụ eziokwu mana ọ ka nweta ihe ha chọrọ dịka ọ gworo ihe dịka na Ụmụeri a o nwere ndị Ụmụeri siri n'ọba na Agụleri ndị nọ na-agụ eri nke nna ya n'ọba na ha nwere sinagọgụ bere wee jụọ onye nke sinagọgụ ahụ kedu ihe unu na-eku n'ọnụ bụ unu n'ọnụ Ụmụeri na sinagọgụ ahụrụ n'ọnụ bụ onegharịazịa ọmazibọghị bụ mana ọ si sinagọgụ ka ndị mmadụ kwesị ya nụ eziokwu na sinagọgụ dị n'Izrel ya bụ ihe ndị mmadụ na-ekwu eji na-ele ndị mmadụ si were ekwu ya na ha nwa machara ihe ha na-ekwu irukwu obere chukwuo ndị okenye ma agwaghị ndị na-eme ebe nchọpụta dịka ụmụ akwụkwọ na-eme ebe nchọpụta pụta ọhụrụ ndị ahụ ndị politishans aka ha ejiji ajụ ibe maka na ịbịa ụfọdụ n'ime ihe ha na-aza ọ ndị na-achị obodo ka igwe ka ha mana abịazie ihe ya na-agbagwojuzi ya anya abịa ọhasị ya ahụ traditional ruler ya ahụ onye na-achị n'ụzọ omenala ya traditional ruler ụfọdụ ịbịakwa n'anya ọwụ na onye ahụ na-achị n'ụlọ ụka ihe na-achị kerizi ka onye esizi onye ụka si gaganatakwasịkwa na omenala kwa ka ya na-achị ya ebe ihe politiks ahụ na-emezi anyị amazi ụrụgụ ma anyị amara aka nne anyị na aka egbe anyị ara ama mgbe anyị ji wee lee onwe anyị ara ama mgbe anyị ji wee kwụwa ọnụ nchịkọta amamihe na ala Igbo ụlọ obodo ka obido eji asị n'ọba bụ isi na onwe ihe na-eme ha ji wee bụrụ isi na eriri isi o ya enwe ihe ihe eme iji wee bụrụ isi ịbịa ihe dịka ihe ndị oyibo na-eko kalenda akwụkwọ a na-ewepụta akwụkwọ nyanwa ka a na-enere anya bere esi eme emume bere esi eme ihe dị iche iche bido n'arọ ruo n'arọ obodo nwere enu ịhazi eji aka gị maa na obodo ahụ isi na ọbachiri ọchịchị gburugburu maka na ịbịa ma erugoro ị na-anụ English kalenda ma ọ bụ American kalenda mana ya na-anụ Jewish kalenda na-anụ Roman kalenda na ndị ahụ mere kalenda ahụ mgbe ahụ eleghachigwara achị mgbe ị chetara na nri nwere kalenda Igbo kalenda eji eke oye awọ nkwụ wee mebe ihu na ha bidoro ọchịchị ahụ wee mee nye eleghachigwara achị ihe gbasara omenala ma ihe gbasara ma oriri ha na-eri ihe gbasara ma ọrụ ugbo ma ihe niile na ha bidoro ya n'oge ọwụ mmadụ n'ọrụ wee mewe kalenda ahụ ewee na-eso wee mechie wee maa na ọnwa ndị Igbo n'ọnwa 13 n'oge ndị oyibo dị 14 ha gbakọcha ọnwa ahụ ịhụ na agwaghị na ọnwa dị 364 days n'ọrụ 365 ọnwụ na ọdụ ụkọ n'ọrụ eziokwu iruo na Baịbụl ihe ebe ndị Izrel na ndị be nna anụ ma wee yọọ Chukwu ka o mee ka anyanwụ kwụrụ owu mbọsị ka o ji agazina gị ka ọnwa kwụrụkwa owu mbọsị ka o ji agazina gị Chukwu wee kweta ihe ha wee weje
which means na o wechi ya gwa ohu mbosi o ji gwara aka ya mebie ohu mbosi nya na nke was in 364 na ọrụ 365 ịbịa weta kalenda ha rụdo ịhụ na January 1 Eke ịhụ na December ọnwụ na itinye ọwụrụ 365 nya na egụgwọ eke ndụ karịa ihe ego ndị ọzọ nya anyị bịa na-agụ nke anyị bịa na nke ikpeazụ n'ụta treze anyị anaghị agụ data eke anyị ewefịa maka 365 jiri eke ahụ bido ngụ arọ nke na-abịa kalenda ndị Igbo merie ịhụ na ọnwa ọwụna bido n'ọnwa mbụ ọnwa arọ nwere ihe a na-eme ya o nwere emume a na-eme ya o nwere mmụọ a na-echeta ya o nwere ihe so ọnwa ahụ gbamacharịa na nri n'ọnwa mbụ ahụ asịghị n'ọnwa ahụ emebe arụ ndị dibịa eme arụ ọbụla gaba mere ndị ọzọ maazị mmadụ abanye kwuo maka arụ ọbụla gere ochi wee bido nke bụ ebido nweta mgbe ahụ aka arụbara n'ọrụ echeta na ndị ụmụ anyị na-anọ n'ọha ya achị echi n'ọha ka ji wee ya alụ nke echie ụmụ nwanyị akụziwe ebe na onye ndị ọkwa nwanyị onwe ihe ọ eme ndị ya gwa aka anyị maka ndị nwanyị mana na-asụ eme ebe onye ọna na-emezi ọsọzụga keta ihe abata n'ụlọ ba ịhụ ụmụ nwanyị ohu nne m nwoke na nwanyị ha na-edina n'okwute mgbe gbọdụrụ nọ amada eme ya la nwoke ya nọrọ nke nwanyị ya nọrọ nke a na-ebido n'ụmụazị wee zụrụ ha gbagote na ebe a na-akwali ebe ya na akwali a na-asị na a na-ere uhie akwali akwali ọmụmụ n'ụmụ nwanyị ka a na-akụziri anyị esi ewu obodo ndị ụmụ nwoke nwere mgbe ha na-eme nke ya n'ọnwa na-abụ abịa n'ọnwa na-atọ n'ọnwa mkpeta a eji eme emume ọkọchị o nwere ibe nke so na na-eme abịa na nke n'ọnụ ọnwa udo nke eji ebu agbamụ a na-ebuzi ama mgbasa ọbụla ibu a na-azị eso na-ele ejiwere na kalenda nke ise ọnwa agwụ ịgba na asị gịnị bụ mmụọ asị na mmụọ ife dị dị ndị enwere arụ anaghị anụ ọnụ ya anaghị ahụ anya ma n'ọnụ ya ma metụ ya aka n'ife ndị a dịcha Chukwu kecha ebe dịka agwụwa ohu n'ime ha ewee jụọ osi kere ụdị mmụọ nọ na-ede asị na ọ bụ ụzọ mmụọ na ndị bụ ezigbo ya na ndị ha dị ụdị okere ndị bụ ezigbo ya wee si nọ ndị na-ekwuru dị na-eberiri Chukwu ife dịka ma agwụ ma ogwugwu ma ndị ọzọ ọ bụ mmụọ ka Chukwu mechie apụrụ asị ya kedezi ndị ba ndị ajọ mmụọ wee sịrị na ndị nụ ji ngara mmechi ike n'iru nke Chukwu na ọha ekwensu ndị be anyị machara maka na ọba gwachara ndị ọcha ibe abade na ibe ahụ na-eko katikizim a na-agụ mgbe ahụ n'ọnwa agwụ ahụ gacha ọnwa arọ nchi abata ụmụ nwanyị maka nwere onye a na-arapụ mmadụ niile na-aga ele ahụ ndị ụmụ nwanyị eso na-aga ọ gacha mgbe ahụ arụcha ụgwọ ọrụ aba na ụzọ arụsị arụsị ihe mana emechazi vas n'onwezi nke ibe niile ụfọdụ kpọrọ ndị debe nna ha suo n'ọkụ sụcha ya fịa ka ọ na-aga tupu iwe ya batazi n'ọnwa asatọ ebe a na-echetezi ndị ichie ahụ ndị ọcha asịba nọ ancestors ndị ichie ahụ na-ekwu ebe ahụ ọnụ akọ na a na-eri mgbe oriri n'ibe niile a na-aza arụ ọrụ ga-emecha ewu ebe a n'ọnwa aja ọzọkwa ka ọ kụwara anyị omenala eji malụ nri dịka nchi ọzọ dịka mgbụ isi ma ọ bụ
mmụọ a na-eme na dịka ọnwa asatọ na ife a na-eme mgbe eji echi ọzọ ahụ a na-echi o nwere ọnwa ewepụtara eji were echi onye kpatara na ha ị na-echi ọzọ asị mmiri nwa ndị ọzọ adaghara ka a na-adaghara ebe efutachi ọzọ n'udu mmiri o nwere ọnwa eji echi mgbe mmiri a na-aza ezo iwe bata na wee bata n'ọnwa okike ihe hụrụ ibe anyị chụra n'aka imeghe okike enwere ikike iche ibe anyị ji n'aka okike ọwụ ndị oyibo asị na simbọl okike dị ibe maka ịhụ n'ọdụ ha dị onye chọrọ ihe ya na-echetara ya maka okike creation chọọ ihe kara onye ka jiri eze enyi wee mee simbọl okike ọdụ okike ọnwa nke iri tupu ọnwa nke iri na owu na nke iri na ịbụọ ị bịazịa ọnwa ịgba na ndị oyibo mere kalenda Gregory mere kalenda ka ha akpọ Gregorian kalenda wee jiri Julian kalenda wee fọmụ nke na-emechi enye ma na-enwe nsogbu nye ọ na-akata ọnwụ na ịmarazigo ya ochiri ma na-enye nsogbu mechie wepụta ohu mbọsị wee na-estabilize amakata achịlịpụ ya ịmaghị akwụkwọ ya ama nke olipụ ya ama mgbe ya agbapụ okara mgbe ya ewepụ mana nke Igbo nriru na kalenda ahụ anaghị ewu emechere ọdụ ọnwa 13 ọnwa 13 ahụ enwere emume ma mmụọ ma ibe na nwe ya ọnụrụ ọdụ ka ihe ndị oyibo na-achị na eji stabilize the kalenda ma ọ nwee ihe ndị ya eme imere iru ebe ahụ ije mee ya mgbe ọ bụrụ ndị ụka asị na ndị omume bụ ọfis ya na-emedata so ịhụ na ọtụtụ ihe ndị a bụ n'aka anyị ka ndị ọcha si wee mụta ọtụtụ ihe ha na-eme dịka ele prọfesọ mgbechi wee de na akwụkwọ ya how the Igbos civilized the white people manya a na-anụ ma na-asị na ha na nwoke nwa n'okwu a mana o ji fast and furious were eme so n'ọnya dịka ibe ịjụ ọzọkwa enwere ihe anyị fụ ka anyị bịara na bịa ndị ichie ọ bụ ihe ọjọọ obodo ndị nwere omenala nwee ọdịnala nke Igbo ya apụ iche daalụnụ ndị na-echeta ka ha na-akụzi omenala Igbo ọdịnala Igbo ana m na-ekenebere nne maka na ụgwọ n'ime anyị ike agwụ ụgwọ n'ime anyị ejegbu ezi ọkara gabe na mmadụ ga-ede na onye ọgụ ahụ na-anọ tụkwasị ya ebe onye ahụ agbanigbo na ọhụrụ ọsọ ya ka emebe na onye dị 80-something years awọghị ụmụazị so ekene m unu na-ekene unu ahụ Chief Emenike Ikegbunam ụzọ agbụ ndụ ahụ m ike nka ka ndị ezuzi ka ndị oyibo na-eko retired civil servant I retired my university librarian na University of Nigeria Nsukka I retired 2005 na ọ kwụsịta ndị amụrụ mgbe retire amagbo ihe babido agwụ ndị Igbo ekene m unu anyị ka bụkwa ndị si na nkụzi ọdịnala na omenala Igbo wee bịa anyị nọ n'ubu ụzọ akpụ ndụ n'ụbọchị taa ife anyị ji maka ya n'ụbọchị taa wee bịa bụ ife gbasalụ nchi ọzọ na mbụ afọ onye ọzọ oyi ife mkpu nnukwu ugwu a na-akwanyere akwanye na mmadụ gasị na onye a chiri ọzọ ma ọ na o gburu mma niile hei a na-asị na nwoke a ya ọkwa nna eziokwu olu ka agha becheziri ọdụ ka ọzọ ndị gboo a na-enye nnukwu nsọpụrụ emeketa nnụbazi ọzọ ụka si n'ọzọ ụka
ọzọ a ga-agagbatị ọzọ ndị nwere ego onye mkpata ego ebe osiri ozuru jee chi ọzọ kpunye okwu rek ebidozie ka ebido kpọwa agha ụzọ enwere nnukwu ugwu a na-enye nnukwu nsọpụrụ ụzọ ka anya bụ ugwu ọ na-anaja tupu na ndị ọzọ kwu na-asịkwụzi asị nke kịta so ibe niile ya n'ọnya ka anyị bata na be nnukwu nna na obu ụzọ akpụ chifu ụzọ akpụ ndụ ka ọ kọwara ndị Igbo etu ọzọ asị wee malite etu nri bekara nri bido na-echi Igbo ọzọ ibe niile bidoro na ọnya ka eji asị na nribe isi Igbo si rapụ onye ebe esi bịa ma ọ na ebe esi abịa nri ihe niile bidoro ma ọzọ ma tati lu na kalenda na-arụgbo etu o si wee kọwa ya ọ nri bidoro ya enwere obodo ọ na-arụ ya na ndị na-azụ aka ọ bụrụ na ị chọrọ ya ịlakịrị afọ obodo gị na ịchọzi nza nri ime ka obodo niile nwa niile marụ anyị anabata gị aka mbụ kwa prọfet Dr. Amos Okoye Asos eze ọba akaji ọfọ ndị Igbo gburugburu esi na nri bụ nri wee pụta nọ na Anambra steeti. A na-ekwu maka ọzọ yes ekwugo maka ọnwa 13 n'Igbo kalenda n'ọnya ka nri ji were na-eso wee na-eme ihe niile a na-eme n'usoro eruo mgbe eji eme nke emenye eruo mgbe eji eme nke emenye ele a ka o si wee dịgide ibe dịka ekwugo m na ibe dịka n'ọnwa nke ịnọ ọnwa udo ka eji ebu amanwụrụ ahụ a na-ebu o nwekwara emume ndị ọzọ ihe emechedugo ihe egbu ichi ihe eme n'ime mmadụ ihe asụ ndị mmọnwụ ime ide eme ndị a mechie iwee malitezie wee vu amanwụrụ ihe ebuwe emume ọ ya arụ ime ka iwe na-echeta na ihe n'ụdụ njọ ịmara na ihe n'ụdụ njọ mee ya ịnwụrụ amanwụrụ n'oge udo ka eji were eme ebe a na-anọ were ndị oyibo national initiation n'ọhịa udo ị na-aga gị na mmadụ ihe na-aga ọ gasị ike isi abịa ya gasiwe n'ike ị na-aga n'udo maka na ị na-aga n'ọhịa udo ahụ ị yara emetụ mmadụ ahụ ị yara eriwe mmadụ ọkpa ị yara ene anya na-abụ oyi na-ene anya ya disiplin mgbe ahụ ọnwụ n'ime ike nya ndị na-evuru amanwụ ivu amanwụrụ ahụ gosi na ịmagwọ na ihe dị njọ n'ime anya na ihe anwụ ị na-egweghị anya azụ onye ya eso wechi obodo emechie ewee wụọ ọrụ a na-atụzi anya na arụcha ọrụ na-arụ abụ ihe aba na nkewa ọzọ maka na ewugoro ibugo amanwụrụ ruo isikwu a na-ekuzighị isikwu akụzie ekwe n'obodo hazie isikwu na nze tufu iwee bịa n'ọzọ ahụ onwe na a na-achọzi ndị ya na-edozi obodo ndị ya eme ka obodo dị mma ịma ndị mmadụ na-arụzi apụta ha na-ama njakịrị hazi na obodo adịrọ mma bụ uru ndị ọzọ ọ bụrụ eziokwu ihe a na-achọ igosi bụ na ọba na-edozi obodo ọhụrụ ụbọchị adịrọ mma n'ọba nwa ka obodo ya mere ya na ọzọ ahụ ọnwụ na ibido kpọọ oku ọzọ ya wejere ndị chiri echi ndị nze asị gị jee bụ onye isi nze ka ijegwu ya iwere mmanya na ọjị jegwu ya na na-ekwe na ihe dị n'uche o wee kpọọ ndị ọzọ ọ gwa ha na onye dị etu chọrọ si na ya chọrọ mbata n'otu ihe a na-eme bụ agbacha ha ka onye ọbụla ka ọ gbasara ka a jụọ ese maka onye na-egosi a na-kedu ihe ọ na-arụ kedu ebe ọ nọ o weta ibe anyị a na-akwụ ya ibe gị oyihe a na-ajụcha
mana haz eju ọma makwa mma na chọskwa ihe ndị akpa mgbe ahụ kwenu na ihe anụ nwaanyị mụta nwa nwoke tupu ewee kwe na arịghị iwe ka igwe chi ọzọ mana haz anọkọtasị mba na nwa ma nwoke ma nwaanyị asị ịmụrụ nwa ogodo nwaanyị asị ọdụm nke ha anọkọtakwuzi asịkwuzi ịnụrụ na nwaanyị na mmụta nwa bụ n'aka Chukwu ibe niile ahụ ihe gachara agha na mgbe gboo ọhụrụ onye ọbụla si na ya akpata ego ya echi ọzọ ka a na-ekwe ka ochi ọzọ ndị nze ya ndị achụburu ọzọ a na-akpọ ndị nze ihe nene ka ha maa ma ha ya na-akpa iberi maa ma ọ bụ irie onwe ebe a na-akpọ nrịrị ọnụ ọ na-egbu mmadụ ọ na-egbukwa ọ na-asị ozu anaghị ekwe ihe gburu ya na ụlọ mmadụ niile ya eweta ibe irie na ọ ya enwe anyị ama ihe ị na-eme iji were weta ego ahụ ihe enyere na ọ bụrụ na ị kpatara na ị butere ego epụtasị ikuo ka ndị nze anaghị eri ọrụ mgbe ahụ mana ha ihe agagbo anọkọtazi ọpa abụkwụzi ndị ụkazi na-echizi ya ọzọ anọkọtasị ọzọ ndị ụka onwe nke ndị ụka ya echi na ọzọ wa ọzọ ichikwu onye ịmara na ọzọ na onye na-asị na ya chiri nke ndị ụka bụ onwe ka ọ na-aghọ aghọ maka na o nwere ihe ya emechi ibe ahụ o ji wụrụ ọzọ ibe ahụ na-egbu mmadụ ya ụfọdụ ya apụchi anya ma mechie enye ma ha mechie enye mee arụ ka mere osinachi nke Chineke kedu onye a na-aghọ ịbụrụ onye nze abịa gba gị ibe agbacha gị ibe ihe echi echi ka onye eze tupu ikwuo ebe ihe egwu ma ọ bụ nwa gị ma ọ nwanne gị ma ọ nwa iro o ji ahụ echi aganatakwa ka abịa jụọ mmadụ ya kwụ n'eziokwu mgbe gboo a na-eme ihe a na-akpọ nsa ile jeche n'ọnụ ebe ọ na-eme ihe a na-akpọ nsa ile kedu ya azị asị asị onwezi onye na nje n'ọnụ ebe a onwekwuzi onye na-eje anọkọtara mgbe ahụ maka na ije n'ọnụ ebe ndị nze ndị ọzọ ya ezere ga ezere wee ka anya na-arụ agbazi iwe soro jee n'ọnụ ebe anọkọta asị na ndị bụ Ọnịsha asị na ha na-azụkwa n'ahịa na onye na-azụ ahịa nwee ike si asị na ya goro iwe n'ikwu isi asị esigbo asị anaghị eme nke ndị ụka si na enwere ndekwu njọ nwa obere njọ na isi asị asịrị asị na ya amakwa n'ibe anyị eme ibe ka amafụrụ ba ga arapụ ụbọchị eme ka ji ekpe amụ ba relax n'iwu ahụ ndị mmadụ wee jizieri ya onwezi onye na-eti uchu na nje n'ọnụ ebe ọzọ ife dịka ndị omenala chiri ọzọ na-agbazi mbọ ma na ọwa ọrụba nje ruo ọnụ ebe ma arụgbazi ọwa ọrụba nje na aja eje nye enye ibe aja nyechafịa ụchụ ma ibe niile ha mana ha anaghị eme so ọzọ ịbịazịa ndị na-echi ọzọ owu mbọsị chọọ emekazi ebe onye ọgwụkwụ ụbọchị na mana mgbe gboo ihe echi ọzọ anyị ebido n'ọnwa na-atọ ibe dịka ọnwa na-atọ ụmụ nwaanyị ewee bịa tebe aja ngwurube techee nye agwabịa esebie ibe dị iche iche onye na-aga
mano onye dịla nọ na-akwado nchi ọzọ eruo bụ ihe chi ọzọ ihe anadịgwo ụra jee ebe ndị ikwu na ibe garubechi ebe echie iwe bụ maka ndị eze imechie maka ndị eze iwe wazia maka ndị ọkwụ a na-eku epụta ahụrụ ya na nchi ọzọ ahụ ihe emeli ya n'opekazi ọhụrụ kwa izu mana ha azụ ohu mbọsị ka ya masị n'ichiri ọzọ onye nwa ọpụta na-aza azụ ya ọhụrụ ibe gachara aga maka na a na-azị emeruchi ele echiwere emerụ ndị nze a na-azị ezecha ihe ndị eze ndị mmadụ a na-azị akwelu elechiwere akwelu mana ihe nyanze maka mgbe ahụ enwere ma magistrate court ma high court ma ebe ọba ka ọ ya wee weje gbakwuo amana bekwu mana hazi eziokwu adakara azụ ya abịazịa anaghịzi ewegawazi igbe ma ebe ndị ọzọ na ọwụ ndị na-achị obodo ka ọ gbanwere ndị uche so enwere ife nchọ ka ịzụka anyị etu esi eme ife ka ịkọwara ya ma ụfọdụ na-eche na ọ bụ society ma ebe na maka a na-eche ọzọ enwe ife a na-eji n'aka etie o nke a na-akpọ alọ emeche nke ahụ nwekwe nke ọzọ mbọsị ahụ a na-echi ọzọ a na-enye n'aka ọ dị ka ha abụọ afụchaghị ha na be gị a na-akpọ ngwu agịrịga biko ka ịkụdigoro gosi ya ka idemonstrate ya nwa obere ka anyị ma nwere ihe ọjọọ biko ama ụfọdụ ndị na-achụ ife omenala ma ncha ọzọ azị ihe nnukwu ọgọmmụmụ ihe society ndị oyibo ya asụ ya n'ọnụ oyibo asị n'ọwụ ọtọriti ka ọ na-egosi onye na-eji anụ ebe o bido ọwụ na eze nri na anọ na ị na-anya ịhụ n'ọdụ okirikiri ọnọdụ na ya nwere ndị o chere iru mana ọwụ na o nwere ka esi dịka nke anyị nọkwa onye nọ na nke chere onye nọ ebe onye nọ ebe nọ n'azụ mana ịnọdụ na nke ndị nọ okirikiri o nwere onye ichere iru onye ka oyi bụrụ oche den ịbịakwa o nwere ihe ọzọ na-esokwe dịsi oche mmụọ ihe a na-akpọ alọ alọ nga ibe eji eku ya alọ nga na osisi ahụ eji wee mie nga agụ ka a na-ekwe osisi bụ nga agụ very hard tribe ọzọ na ndị ọzọ na-eji nga agụ ndụ Fulani osi baji achụ efi ọnụrụ agbaji ihe ndị Igbo anyị ji wee jiri nga agụ wee na-emu alọ na-enwe igwe n'isi na ihe ha ji jiri ewu na osisi anaghị emebi n'oge ya na ọwụ na iyuzu onye ọhụrụ ka ndị na-ahụ ndị oyibo asị na ka amala agbụrụ onye esi na-eche gị DNA ebe adịsị alọ nga ihe ahụ nke dugoro ọgụ arụ iri ọgụ arụ nnu arụ iwetie onye na-asị na ya si na agbụrụ ebe dele ndị oyibo ejeje nene DNA si na ya nwetie mana ọ bụrụ plag ka eji wee nye 20 years 50 years ndị onye ji emebiche onye alọ nga inheritance ka ọ na-emphasize omenala Igbo ibi n'ezi anya nke alọ nga anụnwa ngosi alọ nga bụ nke ya dị ebe ọwụ na nwa m
ya echi ọzọ nyakọ ya echi nwe ya echi nyakọ ya echi o ji wee etresi lineage ahụ mana nke onye ya echi ọzọ onye ọ na-echi ọzọ ya enwe nke ya mgbe agịrịga ka a na-ekwe all staff of office ka ọ bụ ilere anya ihu oche mgbe ọtọrịsị ihu alọnga inheritance ahụ iwe bụ staff of office onye chile ọzọ ya enwe ị na-ekwu na ife a dịka onye echigo mmadụ echichi na ife abụọ mgbe agịga dịka safa onye echiri echichi ọ bụ na echiri ọzọ etu esi echichi dịka ndị Yoruba chicha bụ igwe ma etu esi echi echichi mana ife na-adụzi m ghara ịbụ na ilu n'obodo Yoruba enwere bishọp ma ọ reverend fada nọ n'obodo Yoruba ya ịbata n'ụlọ ụka asị ndị eze kpupu okpu na ya bụ bishọp sọsọ ya ekpu okpu mana achọ nke ịkọwa ka ndị reverend fada ma na etu esi eti reverend fada na etu esi eti bishọp ka eji wee chi onye nze maka ndị enwere ebe ezi abata sị na onye nze a ya ekpupụriri okpu na ọ na-ekpu okpu na-akpụ isi ala ya eze but iru n'Israel tupu ikpe ekpele n'Israel ihe ekpunye okpuru isi wee kpọkuo Chukwu maka nye dịka mụnwa mgbara ọnụ n'ụka mmadụ ekpufu okpu maka na echiri echi kama mfu ọrụ mana onye bụ onye ụka bụ night uchi ọzọ ọ gbatara ụlọ ụka aja okpufu maka na onye ụka ka ọ na-eje ụka ọ naghị eme omenala nke ụka ka ọ maara so ọ bata hasị anya kpufu mana onye na-eme omenala chiri ọzọ mana echiri echi ya awa ọrụ ndị nwere asị na-etere mma okpuru okpu maka o wefu okpu ahụ obegwe onwe obefugwe ibe na ibe nye ihe ọwụ obefugwe ibe na ibe ọwụ ozu oke ya ọ ya na-ekpufu okpu ndị Igbo na-ege ntị ana-ekerekwa unu na-ekene unu rinne tụmadị ndị wepụtara oge wee na-egere ihe anyị na-ekwu daalụ